Nigeria kenemu. Nigeria kenemu. Igbo Igbo kenemu. Mande kenemu. Ugomile kenemu. Anya nako kai bibe baidya. No ewo so kare ko na. Anya ni ase na wa ro sa si bo yan na ni ya. E vai kare ko kai god. Ai pe ju ku ile wa man. Ai wale ku se lo ngai kare ta. Ku e be ngai na ta. Oi be na ma di ro ko ni so. Nya o ko de. Na mu ko mo ti ati me be jo ra ta. Na be jo ra bu le bu man ni. Ati ni na ba ni ba na ro ni ti wa ga le ti. Simu na be jo ra bu le bu man ni ati ange na ba ni ba na ro ti. Mama le me bu le bu man ni ati ange da bo no mo ro ni pe. Ta ni bo be bo ko. I went up to the book of the Nigeria Bata. Now, what open and one open a yellow bed by a banya. You want my get media. What open and one open a yellow bed by me. They want my get media. You pay when you're to Navia and Natalia. Oja bale Nigeria bia neba. Oja bale banando. Oja bale bananwa. Oja bale banego. Baya dendu nyalendo. Banego nyelego. Muro nwa nyale nwa. Oja bale Igbo bia neba. Oja bale banando. Oja bale bananwa. Oja bareba nego baya dendo nyale ndo balego nyelego muno nwa nyale nwa oja bareba ndo bele ba oja bareba nando oja bareba na nwa oja bareba nego baya dendo nyale ndo balego nyelego muno nwa nyale nwa oja bareba obodo na nwanya ndị bịara ebe ndị na-abịarọ ọja abalịba na ndụ ọja abalịba na nwa ọja abalịba na ego baya dị ndụ nyere ndụ bala ego nyere ego mụrụ nwa nyere nwa ndị ọgwụ nwoke ma ọgwụ nwaanyị abịalịrị ma ndị dibịa ma ndị na-eti egwu ma ndị na-aba aba ma ndị na-akpụ akpụ ma ndị na-ahụ ọja ma ndị na-ahụ akpịrị ma ndị na-emerụ dibịa egwu nzụrụ ọja abalịba Oja bareba na ndụ ọja bareba na nwa ọja bareba na ego baya dị ndụ nyele ndụ bala ego nyele ego mụrụ nwa nyele nwa nna m gwara m ndụ ndị a na-adara ọgụ wee bute ndị bụ obi ma na ama eme ya onye kpọrọ ndị nwanne enyo maka uche abịa bụ iwe na-eme ka onye ezuro onye nna nna m amara m okwu uche Iwe na amara na amaria. Amara mu tu ebe bukoro mu. Ejiro ma ko ma de mu bia mu bukoro mu. Na atu lo ba bro ma ka sara me wona bo. Ba ka ma bu ni wa na amara na amaria. Ngwana firi ba na amara ka ra no ni ba ja mara ni. Iwo nya mara bia ja ania. Iwo tu na bia ja Natalia. Oya tu mana bia ma Natalia. Oya tu njora bia ja Natalia. Iwa tu na bia ma bia ma o ka ja. E ku no na bia bu na bia le ba. Mo ti yi bia ki jana. Mo sa gri bia ki jana. E jo ba bia ta mo sa gri bu le ga mo ye bu le gi. E jo ba bia be ji kro ba na no ba na o we. Onye jo ba we sokoto wa bia no ngana lu koro ji. Na ọjà ngwu n'ezi tupu olu bie nya bụ ije ọbẹ na-ewu ozi onye ike ndị agọrịgọ ụra bụ iji bịa ka eji ana bụ ọnụ ka ọ bụrụ gị ma iji akụ ya ọ dị na anyị mma ọrụ eme nna
na-agba gị sị gị si ire n'ugboro ata na ana ka ị bịa duru onwe na ịchụrata na anụ siri ya bụ ekwensu ya ka iji wee mebie ụwa na ọ bụrụ ịrapụ na ekwensu a nke na aka na anụ ọgwụ elu otu okwu si gị gbuo onye anyị zuo ike ma niile ele anya ọ bụla ọkali wa chụdatara anyị na si ya na abịa onye o nwere n'ime anyị ya na ya kwụrụ onye nwe m na-enwetara narapụrụ ka nke na ya kwụrụ anyị wa nọ nna awụ eri ahụ ekwensu ejiri ahụ etinye ahụ rọpịacha anyị ọnụ o nwere ibe na-emeta anyị ha na-abụrụ ekwensu onye nla nna ịbịa ka osigide ekwensu onye nla mgbo nna ịbịa ka osigide ekwensu onye nla nwanne ịbịa ka osigide ekwensu onye nla zuwere ịbịa ka osigide ekwensu alụ ọbụla onye mere ịbịa ka osigide ekwensu ịbụra na ekwensu ahụ akarịbụ mgbe a na-agba ngị bụ chusi gị ebi edu na ekwensu anyị si n'elu tụdata na ala na ọkarịbụ n'ụka karịa ndị omenala anyị adị na onye na-emela ọra niile onye chere m ofu mba bụ odogwu igwe igwe alụsi ojii igbo